that we know you're mine. Ifoma, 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 Ifoma. I want to marry you. Just give me your love. Just give me your love. If we understand God, then He's no longer God. Chineke bugene omama amase. Welcome in a special way. I need to go back as a video to get you
chịkọọ anyị ọnụ dịka ezinụlọ wee ndị ọrụ ngọzi ụmụnna ka anyị kwado anyị nke ọma maka nkwekwe Eukarịstịa site n'ịbụte njọ anyị. Ekwupụta amụma Chineke n'ime niile. Chineke anyị na nnukwu ebere na mgbaghara anyị ị na-egosi ike gị pụrụ ime ihe niile. Biko wụkwasị anyị amara gị na-akwụsị akwụsị. Nyere anyị aka ka anyị were ọsọ na-agbaga na mkpa i gwara anyị wee bịa keta oke na nri nke eluigwe. Site na igwe na ihe ọbụla were n'akwụkwọ isiokwu ọ bụ n'ihi ịgbachitere ka iji chọọ ka m kwụsị ha. Onye nwere gbadata n'ugwu wee gwa Mozis okwu. Ọ nwere ụfọdụ ụmụaka dị n'ime Mozis nyere ibe okenye 7. Mgbe nwa ahụ dakwasịrị ha, ha bidoro gbuwa nwa. Ugbu a, mmadụ abụọ a na-akpọ Eldad na Medad anọghị n'ọgbakọ ahụ, mana a rapụrụ ha n'ụlọ obibi. E soro dee aha ha n'akwụkwọ, ma ha esoro pụta n'ụlọ. Ma mma ahụ bịakwa dakwasị ha, ha wee na-ebu amụma ebe ha nọ n'ụlọ obibi. N'ihi ya, mgbe otu nwata ntorobịa gbara ọsọ kpọrọ Mozis, Eldad na Medad na-ebu amụma n'ụlọ obibi. Joshua nwa Nun, onye bido na nwata soro Mozis wee sị, nna m ukwu Mozis, sị ha kwụsị ya. Ma Mozis zara ya, ọ bụ n'ihi ịgbachitere ka iji chọọ ka m kwụsị ha?
ya kwa omume ọ masịrị ka ndị nke onye nwe anyị niile bụrụcha nna ndị amụma. Ọ dị m nnọọ ka ihe mkpancha dum nwa okwu nke ọzọ bụ akụnụba unu alaala ugbu a gee ntị unu ndị ọgaranya bido n'ịkwa akwa bere na akwa maka ihe nrụju anya dị iche iche nke ga-abịakwasị unu. Akụnụba unu alaala mgbe niile unu nwere aghọọla ihe mmadụ bịara ọlaọcha na ọlaedo unu agbaala chara. Nchara agbara siri ikpe agbara unu na nchara ga-abụ unu nke ga-erechasị ahụ unu. Akụnụba unu chekwabara ọ ga-abụ unu ọkụ na-ere gaja n'ụbọchị ikpeazụ. Lee, unu ghọgburu ndị ọrụ buru ala n'ubi unu. Gee ntị nụrụ akwụkwọ ọrụ ha unu jidere na mmiri. Ghọta na iti nke ndị na-ere unu ihe erutela na ntị onye nwe anyị nke ikpedara. Unu na-ebi unu oriri na nkwari. Nke a ga-eme ka obi na-ahụ unu maa abụba maka ụbọchị nkwuri. Unu maara ndị mmadụ ikpe na-amaghị bịakwa bufuo ha na nkịtị. Ọ bụ ezie na ha abụghị onwe ha mgbe ha kwụsịrị ihu. Okwu gosi ọrụ. Hallelujah. Anyị hụrụ onye ji aha gị achụpụ ajọ mmụọ. Anyị gbara mbọ igbochi ya n'ihi na ọ
ọ bụghị onye otu anyị. Jesu zara ya, unu egbochila ya, o nweghị onye jiri aha m rụọ ọrụ ebube ga-atụgharị igwe ahụ na-ekwutọ. Onye na-adịghị emegide anyị bụ onye nke anyị. Ịbụ n'eziokwu, onye ọbụla akụnyere unu otu iko mmiri oyi n'ihi na unu bụ ndị nke m, enweghị mgbe ọ gaghị hapụ irite ụgwọ ya. Ma onye ọbụla na-edufu otu n'ime ụmụntakịrị ndị ya kwere na m, ọ ga-akara onye ahụ mma ọ bụrụ na ekenyere nnukwu nkume buru ibu n'olu ya, tụnye ya n'ime osimiri ebe mmiri ga-eri ya. Ọ bụrụ na aka gị eme ka imehie, gbupụ ya. Ọ kara gị mma iburu otu aka banye na ndụ karịa iburu aka abụọ banye n'ọkụ mmụọ ebighị ebi. Ọ bụrụ na ụkwụ gị eme ka imehie, gbupụ ya. Ọ kara gị mma ịda mkpọrọ ma banye na ndụ karịa inwe ụkwụ abụọ ma chụba gị n'ime ọkụ mmụọ. Ọ bụrụ na anya gị ebutere gị ọdịda, ụkwụ ya. Ọ kara gị mma ịbụrụ onye anya mbịa banye n'alaeze Chineke karịa ịbụrụ anya abụọ laa n'ọkụ mmụọ ebe ijide bụ anwụ anwụ na ebe na-adịghị emenyu ọkụ ahụ emenyu. Oziọma onye nwe anyị. So yes, God works in the church in a mighty way, but God cannot be restricted by what God created. So God can work elsewhere and with anybody, and that is the gospel today. Let us help people to use their gifts. Let us celebrate people when they are using their gifts. Let us thank God for the gifts that God has given to people. Let us not be like that one in the first meeting, Joshua. Stop the person, stop him. Our job is not to stop people from doing God's work. Our work is to do what? To support them, to encourage them, to praise them. That is the message for us today. So let us help people to live and manifest the glory of God through them and not hinder them. And this happens even in your family. So try to encourage people. Try to encourage people. Kind words. That is what we should be saying.
Not as we are you look down on people, oh yeah, this one is the cash. No, my honor. No, ours is to encourage everyone. And I like to conclude my family with a story. You might call it a lesson for life, or you might laugh about it. I know about the choir. The choir, we have a very wonderful choir here, as you can see. So, Paul and the choir, as we come and join the choir, but in some places, before you join the choir, you get an audition. So there was this woman who was really, her desire was to be a member of the choir, a chorus. Mana unu mara onyinye dị iche n'iche n'obi so ọgbọgbọ onye ọbụla mgbe ga abịa choir na ma na nsogbu adịgo ha na-ekwe ọfị. So nwanyị enwekwe ya ukwe ndị ọ ga-practice tupu ọ bịa audition ga-ama ka ọ ga-abụ choir member. Ọ na-abụ na ndị ọ na-ekwe dore n'ikwa so dore n'ikwa so ọ na-ekwe. So obidoro aka ukwe, once the woman starts singing, the husband will leave the house and will be going round and round the house. Once she starts singing, dear baby, up and down, facing up and down. So nwunye wee kpọọ ya one day, honey, ka ọ gịnị ka a na-aga, darling, nke ọbụla. Say, why is it that when I am practicing, you don't encourage me, you walk out? The husband said, darling, I just want you to know why I go out. And I'm pacing around. So the neighbors will see me. And they know that I'm not the one who is beating you.
Capi agak nanti mati dia Nah, kita sebagai kasih bupati mereka hanya di saya gosip upaya konferensi nanti upaya konferensi nanti bawa lagi di Remember also our brothers and sisters who have seen us in the hope of the resurrection and all who have died in your mercy. Welcome again into the life of your friends. Have mercy on us all, we pray, that with the blood of the Virgin Mary, Mother of God, with the blood of Joseph and his flowers, with the blood of the apostles and all the saints, Michael and witness and all the saints who have believed you throughout the ages, we the marriage before her, to eternal life, and may praise and glorify you through the Son, Jesus Christ. Amen.
I'm going to dinner online at right now in the order of Sister Nkechi Alumona and family. Thank you.
inakwazio kama ya nino okungwali igori katienti ilizie bulona onyo mebezi na nigo okungwali igori katienti ilizie bulona mwane mebene onyo mebezi na nigo Ọ̀gájí amákáwéjì náà lọ́mọ. Ọ̀gájí amákáwéjì náà lọ́mọ. Òsìlè oyinmọ́. Nkéké ní ìtumọ̀. Èkéké náà lọ́dún ìkàìsàrò. Ájí àṣàkàtà náà mọ̀ ọ̀sẹ̀dẹ̀bẹ̀ náà. Ájí àṣàdẹ̀bẹ̀ ìgbìmọ̀. Ọ̀sẹ̀dẹ̀bẹ̀ náà yà mọ̀. Obi amuze no tinimo selebe no namo na mane me bene ojeli go bu evine ojeli go bi tuma mane me bene no mane ma bezina ebuna
permission to stand up. Me. Accept you. Because that's no you want to man the boy go. Anyway, this is far and wide. Give your support on KG today. Why are they going to maga? Because I welcome Chief and Mrs. General all the way from Minnesota. Was the guy who introduced me. Mr. Ogu take a bow over there. Because I now recognize Mr. and Mrs. Snitchman from Michigan are they here? Mr. and Mrs. Snitchman from Michigan are they here? Or did they leave? No. All right. I now recognize and I video you. Reverend Father Pascal. And I'm here. Reverend Father Pascal. And you welcome my brother. I know again, Mr. and Mrs. Friend. Mr. and Mrs. Friend. Okay. I know again, Dr. and Mrs. Abel from Wisconsin. Dr. and Mrs. Abel from Wisconsin, thank you for coming. I know again, Miss Edith Namuchi from Milwaukee. Mrs. Edith Namuchi from Milwaukee. I know again, Miss Tina all the way from Texas. I know that I want to watch you. First, I saw Muaru Chief Sir Bernard Magaruchi Diwe. I will do more. I saw Okawi Nevada Ambuya. Mana, I said, I watch ya. Only two years ago, you go all more working. Mana, for open no, now we tell that in a meeting, there's some more so, everywhere now I'm living there. Church, and also the Reverend Fathers and the children actually nature. Not the woman, when I work at children, very well. I know what you have. She had been on every day. I like you do like I used to go what you can. After that, 2 9 like I say you people. I know warrior. Israel warrior. Stand out here, I won't need to go around. I need you really because you got the Hunaya, they know it. Chega na say que já gostaria já. Manya mulher manda praia no. Ele não gosta de gosto cai na lei. Chega gosto esse não dá aí se não para gosto para mim que é na praia no Cotiá. E no Johnny da chega que na gosto a gosto de no lá. A gosto aí é o da coisa. A gosto de no lá. Chega gosto aí ya program America ke na ko ru gosi chire ke na to Brian Dino ni ra ga ma ya aya ko na hu ni ra ya ni ru su chire ke bi ko ka bo ya ma le da ya te ba ya aya to bi ra ga ka ta ma ai ru ra ya shi chire ke aga ru ma su na zo ko ru ma ai ni na ta ka we le le to chire ke ni ko ka we ke ra ga ni na mo ya mana uba Chineke na biko anyị na-arịọ gị ka ịgozi ya na anyị taa ya anyị tụrụ ahụ isi ike ịdị n'otu ọganihu ịdị na mma ịhụnanya bụ iche Chineke ihe niile a ka anyị na-arịọ gị ma ndị nke anyị rụrụ gị maka anyị na-arịọ gị ka ị na-emeziere anyị ka a na-awụ ya si n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Hey,
Because
Could everybody take a seat, please? Piccolo, fammi pigliare over there, Piccolo. Order please, can we take a seat, ladies and gentlemen? But everybody must be there. So get up if you go. We have to be quiet to hear what you have to say. Praise the Lord. I didn't hear it, please. I'm so sorry. I know you have to. Praise the Lord. Hallelujah. I don't have too much thing to say this evening because the testimony is showing everywhere. And I chose this congregation to celebrate with because you guys are the one that knows me better than any other person from Chicago. My journey has been exposed to write books that have parts 15 telling my life story. But this evening, let's start by saying thank you. That's all this evening is all about. I've been through, I don't know how to describe it, but there is something I want all of you to say maybe 3 times with me because you might have heard it. What it means is that I have seen something. But what I want you guys to say is that I have seen something. Let's go, so let's go. I have seen something. Yes. That's how I'm supposed to say because I kind of not in that situation that I've been through. I will say one little thing because we don't have much time. I don't want to go back and start telling stories about the things I went through because if I start, the story will be 12 p.m. tomorrow and we're not done. But I know we all have things we like to be here. And I'm thanking all of you for making that. I know what it means to come from far and right to be here this evening. Your time, your money, your contribution, your advice, your visits, your prayers are all not taken for granted. They are all like stuff that is engraved in my heart that I will carry forever. And I say thank you to all of you that remember the prayers, priests saying mass, those that did visitations. A lot spend their money, a lot giving their time, and you know what they say time is. Time is money. Even if you're not making that money, you might be resting from the work you make, because we all know how we rest is. So I'm saying a big thank you. Believe me, instead of telling you my stories, to just summarize it by saying that I made a lot of promises I couldn't keep for so many years. And what are those promises? Like I said, I've been through a lot, and I always say that in every situation I meet that is so hard, I will pray in my private time and be like, God, please do this for me. And if you do this thing, and be successful, or you do this particular prayer point for me, you know
say now that God have gotten me through so many things, but each time I become successful, God answers my prayer. I can't forget those promises I made. I know some people, this might have happened to you, that you are quickly to forget all you were saying, you were to tears, you were drinking your blood, your face. Lord, I will go to the church, I will go to the Brothers Assembly to thank you, but guess what? Like I say, it's years of testimonies that I'm carrying as you look at me, but if it's going to be a waste of time because God has given me this promise. But today, after the last thing I went through, which is my health issue, that was the last. When I sat down, when I wasn't going to work, now I wasn't so busy, the girls leave me at home lonely, then I had time with God. Through that pain, I had a lonely time with Him. And that was when I said, God, you know what? This one is not going to be like other ones. Since you get me through this one, you see this one? Forget about what I said in the past. I am going back to the church where I the Lord to call my sisters and brothers to come and tell you from the things of God in my life. Not just about the health, it's lines and lines and tons of situations that were supposed to swallow me, but at the end of the day, okay. So please can we clap for our Lord Jesus Christ for making it possible for me. Thank you, Lord. I will not forget. I will never forget what you did for me. And I'm using this opportunity to plead with anybody that was like me, that made promises to God because He's all merciful and we all forget. Please have a quiet time with Him. Think about it. Just choose a way for you to go back and say, Lord, I did not forget what I promised when I was in pain, when I was going crazy, when I was in confusion. When those sleepless nights were coming, I will not forget. So that we will not be one of those that God will ask at the end. I thought there were 10 people that I helped. Where are the other 9? And today, I love myself out, Lord Jesus, thank you. And I'm hoping that my sisters and brothers that are in the same situation with me will do the same. Thank you so much. Put your hands together one more time for this is true testimony. Yes, you've done the needful. And I think God in His infinite mercy will know that you have really shown appreciation for His mercy on you. And to all of us that are here today. One more time, put your hands together for the signature, ladies and gentlemen. Thank you, thank you. Listen to this awesome Oh,
okay.
see, make the money go through. He a chop a go to he a man, there is no good vibes too. Hey! And activities have been another person. E-S! U-S! Down. All right, put your hands together for the meeting, please. Where's Cheesy? Cheesy and the sister. Behind, join your mom.
I'm not